ndị be anyị tupu a na m nkwara ife ọzọ nsị ka ntinye mma asụsụ nke a n'onu be anyị ndị be anyị were unu nwayọọ echegasịrị m ahama nwoke onye m bịara ikpe ahama ekpe mmadụ ikpe o nwere ka m si nụchata na asịrị na-ese okwu na o nwere ebe Imo na-abịa kwụrụ Enugu na Anambra kwụrụ Ebonyi dịka ọkwụsị ọsọ ha a na-achọ onye ya wụ eze asị na ndị a nwekarịrị n'ego emechaa asị na onye ahụ na nke edozi too much o mechazie asị na ọha na eze mechara tinye ọnụ n'ife a na-ekwu na ọha na eze agwago ha hapụgodu na ife a n'eziokwu ebe ọ na ndị Igbo anọ na ọ dị mma ka e nwee ife a eji na-achịkọta Igbo ọnụ nwee ife a eji wee na-agbazisi ife enwe ka ife si emebi agbazisia ya a na-enwe nchịkọta anyị anọlele n'otu ahụ enyegasị aka ma ndị chọrọ enyemaka enyere ha aka ma ebe nsogbu dị edozie mana anyị nwere ka anyị esi eme ka ọ ghara ịdịfe oke asị na eze Igbo na-achọ ịlụ ebe nwanne ya kọntenu 20,000 mmadụ 20,000 nsị gịnị ka ejikwa na ya eme n'obodo onye ọzọ ụnụ ma mgbe anyị na ndị ofe mmanụ melu na Lagos ọ dịzie ka anyị na-achọ ịnaghara ha be ha nke a okwu na-eso aka asị nka nsọ nke a n'ọnụ be anyị ọ dịghị ka anyị na-achị n'alụ ndị ofe mmanụ be ha anọkọta mgbe ahụ Fashola na-achị osisi mebisia ife eze Igbo na Lagos amon na-akpalitekwara ya asị ha na ọ dị ha ma ọ dị mma maka ikpezigasị ikpe ọtụtụ ife ịhazigasị tupu ejewe na nke ndị uwe ojii ọ dị mma ịma na ndị Igbo gbasara agbasa mana ka anyị were ihe nwayọọ a sị gbaragbara fere oke ọwụlaala ndị Igbo unu emetaghị ọnya emena ya na-achụgharị ụnụ n'eziokwu ahamabịa ikpe onye ọnụikpe dịka nsị egwu ụnụ mana ọ gbara mgharị asị na-ejikwa ego how many acres ka hectares the thing na-asị kere ife ọkwanụ kere ife a ọka ewee ka ụkọ gịnị amụmụ andọnya mere ụfọdụ kwa asị ha m na ọ dị njọ ndị ọcha na-abịacha goo ana nna eche na ọwụlụ factory ka eji alụ na ndị a na ha ya etinyecha ọnụ ha ya asị he na nke a ya enye ndị mmadụ ọrụ ọwụlụ ebe a ya anọ nnọọ ka abịa mmadụ kpatacha abịa rikọ ọṅụkọ ọ dị mma irikọ ọṅụkọ mana o nwere ụfọdụ ife m na-afụ na onwe m ka m na-agwụ nụ nke a mmasị ya n'oyibo o nwere ụfọdụ ife m ma afụ ọ dị m ka ndị be anyị abịakwa na ife a ha na-eme oke mpako ya ka makwa ndị anyị wụa ụfọdụ ga-etu ọ na-adị m ndị Igbo ha sịnatanụ ọha ebe ọbụla anyị je na-egosi onwe anyị makwa ndị anyị wụ ga-egosi na ọ na-ekwo sichakwala anyị na-ekwuona m anya a na-ekwu ife gbasara eze Igbo ike agwụna m ife ike ji gwukwu ma echekwuru m ya o nwere mgbe ọ ya awụọ dịka asị na ndị eze Igbo abatakwu ha n'Igbo na okwu hazi ekwu okwukwu ọ dịka ha karịkwuziri eze echila echi n'ala Igbo ọtụtụ ife apụtago n'ife gbasara eze Igbo a etu mnwa si afụ ife gbasara eze Igbo a mnwa na-afịa n'ụdị ikpezi ikpe na-ekpe ikpe ọfụma na-enwe ha aghụghọ nọ ife ọrụ ha wụ mana ịbịazie kịta eze Igbo nke a echenjicha plate nọmba na-akwụchisi ụzọ olukwuzie na ịpịa ndị mmadụ tarị ka a charịa ọkwụ na-aghọtago ebe m na-eje ndị be anyị werunu nwayọọ ka ife ghara imebi ka ofe lọrọ alọ zuola anyị nri nke anyị na-ada amụghị m mmacha anyị na-ada adụ too much anyị mekata etinyeweziela anyị anya ndị echena nna anyị bịara igoke obodo ha ụdị enyi isi anyị na-anya asị na onye nwe ego na ọya ego property ọya ego inwe ego obodo lesego mana ndị nke anyị mmacha anyị edo too much a sị na m ekwu nke a n'ọnụ anyị dịka m si agwa ụnụ ama nke isi ife a m kwuru nke ọzọ ekwuru m ya plainly maka onye ọ nọ na-ege m mana nke a sị ka m kwue n'ọnụ be anyị ndị be anyị wụ ha nata na aka wee unu nwayọọ ife anyị alụ ọrụ n'ala Igbo ehika ma nke a na-egokwa nke a onwe m ka m na-ekwuru ha ma mmadụ ikpe ndị anyị enyela aka ehika ma nke a na-alụ ọnwụ na-arị ya ezi amụghị m ọka ewelu mee gịnịkwa
a na-ekpe ikpe onye ọbụla kpekọsị ikpe ọnụ ka ọ gịnị achọ ikpe ikpe kwere nke ndị mmadụ one ma one kere ife abịa na ụlọ afụnanụ ka ọ dị anyway gbasaa na ozi a akwụrụ ghọtara ebe m na-eje ebe a ka ntị ka hapụ afa m ụwa azụ ka oje Igbo Area TV ngwanụ. Ụmụnne m ndị Igbo niile nọ na Ghana, ndị Igbo niile nọ na mba niile dị iche iche, agba m mbọ na-etrace unu ewe n'iwe ọmụwa bụ General Fearless Voice ụdị eji eke ndị amoosu kunu malụ onye na-ekwunu. Mmasụrụ ya n'oyibo maka nsụ ya n'oyibo ndị ilo ewelie wee gbaba ndị be anyị mgba nọ na Ghana. Ka nsụ anya n'Igbo, nwanne m aka m agwa gị ọ bụrụ ezigbo nwanne, mana nwanne agwala m ga-agwa ezigbo nwanne dị ya. Ndị Igbo sịrị onye mara ife na-ese okwu na ọ dịrọ mma ka o mee ya emekwana ya chaa chaa. Onye mara ife na-ese okwu ya emena ya. Ụmụnne m, ife a na-eme na Ghana, eze ndị Igbo na Ghana, eze Chukwudi Jude ihe a na-etu. Ụmụnne m, enenego m ife onyonyo butelu ndị Ghana ji wee na-ewe iwe, ndị Ghana ji wee sị na ọ bụrụ na befa ka ụdị ife a ga-eme. Ụmụnne m, ka m gecha anyanwụ vidiyo maka unu mana mụnwa bụ General Fearless Voice. Adama alaike ka ọ bụrụ na nkwulu okwu ma ọ bụ na nkwulu bikos na ndị ọzọ kwulu, ana m alaike ijiri ife aka. Vidiyo anụnwa ka nne na-eselụ maka asị mụ na nne igulu ka mmalụ ife trigalụ ndị Ghana ịbụzi resist Africa to Africa. It is aggressive na-ekwutọ ndị Igbo, na-ekwutọ ndị Biafra nọ na Ghana chọrọ ị na-alfa befa. Ụmụnne m, onye ka m gagidelu ewee sendịala ndị vidiyo. Onye ọbụla na-enelu vidiyo a wekwala ozi a na-eme ka oluo ndị Igbo niile aka. Ụmụnne m, ikpe mara eziokwu aka azụ ụdị ya. Ndị Igbo, eze Chukwudi Jude ihe a na-etu chọrọ okwu, ọ chọrọ nnekwu okwu, chọfee ndị Ghana okwu ofe. Na ụmụnne m, anyị ga-ekwu na oziokwu ka ọ kwụla ọtọ. Anyị ga-ekwu na eziokwu ka ọ kwụla ọtọ maka na ife anụnwa unu fụrụ kịta anapụ na-erugharị. Ọ bụrụ na anyị agbara nwanne anyị eziokwu, ọ ga-emebilu ndị be anyị nọ Ghana
n'obodo ọzọ ife ụmụnne m na-echalụ m vidiyo a ike wee kwụrụ ọtọ wee gwụ m unu na-enecha vidiyo a unu amalụ okwu ofu ọgụ anyị na-anọ na anyị ama nkwe ka Fulani biri na be anyị zube ewu zube ọkụkọ zube ife niile na anyị enwere anyị na North ka anyị wee nwe anyị faka ndị Igbo nwe anyị kedizi ife a na-abịazi ebula egbe AK-49 Fulani herdsmen terrorists na-erepụ underage girls na-erepụ ndị nne anyị na-egbu ndị nna ụmụnne m ọkwa ife ka ndị Igbo na-atụkọ isi ọnụ ka ndị Igbo bịa tugeda ka achụọ Fulani ụmụnne m ọkwa na ndị Fulani na-akwụ ndị gọvanọs ndị Igbo ụgwọ ka enyefe anyị wee jụ wee sị kedu na ya na-enyefe n'ala Igbo kwa na nke anyị na nwere onye ka Eze Igwe Chuks jezi na Ghana ewee nye 80 acres of land which is almost 200 plus of land. ụmụnne m ife anwa dị ya n'obi o ji eje kwuo ya na ụmụnne m ọkwa tret ka ọ bụ otu ndị Ghana ụmụnne m onye mekwa ya n'ala Igbo ọ ga-apụtakwa okwu onye Yoruba kwuo udokwu ahụ n'ala Igbo ụmụnne m ọ ga-apụtakwa okwu ndị Igbo ama nkwekwa onye Fulani ma ọ bụ onye Hausa kwuo ya n'ala Igbo ọ ga-apụtakwa okwu onye Ghana pụtakwa n'ala Igbo kwuo udokwu ahụ ọ ga-apụtakwa okwu ndị Igbo ama nkwekwa ụmụnne m satakwa na ndị Ghana ụta mana ebe ọ nọzi ewute m bụ ka o debute na nnekwu okwu fụ ụmụnne anyị bụ ndị Igbo tagala afụ na Ghana gbaa mbọ na Ghana buo ọnụ na Ghana nwesa investment ka ọ deme na perfect ụmụnne m okwu a Eze Igbo kwuru na Ghana bụkwa na alụ ọkwa m bụ General Fearless Boss Udeji Eke ndị Amosu eziokwu anwa asịsị ekwu n'ekwu ụmụnne m ekwukwu ya enu nụkwala onu m ana nụkwala onu m ụmụnne m nwanne anyị nwoke bụ Eze Chukwudị ihe a na-etu ụmụnne m ometọkwa na ya kedu ka ị ga-esi jee n'obodo onye ọzọ na-agbazi ya na enyere gị ana na ebe ahụ enyere gị ana bụgolu ana ndị Igbo n'ebe ị ga-ejizi mee palace n'ebe Igbo ga-ejizi wee mere ebe obibi ị na-akọwa na ebe ahụ ga-abụzi ife ọbụla gbasara Igbo na ọ ga-abụzi afọ Igbo ka ọ ga na-aza n'ebe ahụ ka a ga-ejizi mmalụ Igbo ụmụnne nchekiere na ya onye kwuru udokwu a ọsọkwa ya bụrụ na ọ na-anụ nwa president of Ghana ụmụnne m president of Ghana erezi ala m president of Ghana ga-asị ya ọ bụla ife a maka na ị na-anụ nwa ya ka ị ga-eji wee butere ya okwu na ụka biko ka ọ kpọkwalụ nwa ya n'okwu na ụka ka ị na-ebutere ya na ndị obodo ya ụmụnna m
ife eze ndị Igbo mere na Ghana sikwa n'isi jụkalịa nkakwu n'isi sikalịa nkakwu n'isi. Ụmụnne m anyị ga na-agwa ụmụnne anyị eziokwu na famefe, maka na ife ndị gba mbọ ka vidiyo a luo m aka kedu ife butere okwu a na nchọrọ ife butere okwu a. Ụmụnne m ife anwa okwu n'ọnụ ọ bụrụ na ka o gola na anwa dị successful gotia elesia n'ojelu ife anwa okwu n'ọnụ butere okwu a kịta nke m na-asị na ọ jọgburu onwe sikala nkakwu n'isi. Ọ bụrụ na o jere lụba ife anwa niile without ikwu ekwu lụpụ ya nnọọ otu o si wee chọọ ịlụrụ ya ndị Igbo without ikwu ekwu, onye ọbụla wee lụọ palace ya, onye ọbụla amagolo na ife ọlụ palace no palace igwe, and onye ọbụla bụ onye Igbo aghọtago the meaning of palace igwe n'obi ndị Igbo. Ụmụnne m kedu ife ọ na-ekwuri ya? Ewu na ọkụkọ nọ na Ghana, Ghanaians amanlarụkwa ụla maka ya o. Ọkwa ife anyị na-agabiga na be anyị o, maka na Ghana ga-asị ka were ụtụtụ wee chụwa ewu ojii mgbe chike na-ejiro, maka na anyị nabatara Fulani n'oge mgbe anyị ji maziala na bịara igbu anyị egbu. Unu afụghị kịta ụmụnne m, ọkwanụ eze ndị Igbo kpatara nkwarụrụ, maka onye kpatara nkwarụ si arụ bịakwute ya olele. Ụmụnne m ndị Igbo, ụmụnne m, a ga-amakwa na ikpe a ga-eme ikpe a. Kedu ebe ndị igwe kabinet, kedu ebe ndị igwe kabinet, ndị onowu ndị Ghana, ndị igwe kabinet niile na Ghana ka nyama na-aghọtara ya no a threat? Kedu isi ife kpatanụ igwe niile o chiri echichi na Ghana ma ndị onowu ndị igwe kabinet ya, kedu ife kpatanụ na-asịrị ya na ọdụ ọkwa mma? Kedu ife kpatanụ na-asịrị na ya emekwana ya na omekwa anya na ọ ga-apụtakwa okwu? Ọ kala ije mebi ya emebere rapụ ikwu ya ekwu. Ọ bụrụ na o mebere eme rapụ ikwu ya okwu, ọ ma mpụta okwu na ụka. Ụmụnne m, ndị Fulani na-achụ anyị na be anyị. Onye ka ji ekwucha okwu wee sị ife o kwuru n'ọnụ ya. Ụmụnne m, ọ jọkwalụ njọ sikala nkakwu n'isi. O jọkwalụ njọ na east, jọ na south, west. Kedu ife njikwa onye? Fulani na-achụ anyị n'ala Igbo. Ndị Igbo na-put heads together ka ndị Igbo na-apụzi na mba, maka na ọ na Fulani fụzila na ndị Igbo na-apụ na mba ka o ji deserve ka na ndị Igbo afanọsi abroad wee nwee the advantage ịbanye na be anyị. Ọ na-encouragezi ndị Igbo fabewasịa Ghana na Ghana dị mma obibi ka ndị Fulani bịa n'ala anyị be anyị. Ife anyị na-ebusi ọ dị too complicated na vision ya dị very very wrong. Ọ dị very very wrong. Vision na-emebili anyị ife na Ghana, mebiela anyị ife na home. Ụmụnne m, ife ọ melụ chọkwanụ njọ sikala nkakwu n'isi. Ụmụnne m, ozi anyị na ezi ọ ga-elukwu ya aka, aga m elu ka ọ dabụ na m kwuru n'azụ ya. Ndị ụta dị elu bụ ife niile o chiri echichi na Ghana. Ụta dị elu unu before Igbo apụta mee ụdị ife a,
Oga address in the cabinet siano. Maka olutu ọnụ, olutu imi, olutu imi, olutu isi, olutu isi, olutu ntị, olutu ntị, oga arụ niile. Kita ọ bụ na fabula agha chọba igwe, febugola agha chọba ndị Igbo niile. Mgbanwe ọ bụrụ na Igbo must go. Ndị South Africa na-atụnụ ndị Igbo. Ndị South Africa na-achụ ndị Nigeria. Now, obidokwaza na West Africa, ndị anyị na-aba bụ nebo. Ọ bụla ife igwe ji ọnụ ya wee kwute. Kedu ife kpatara na ojero n'ala Igbo? Well, that palace. Lụọ na ụtọ ahụ o si wee kwue, lụsasị anya, lụsị anya ụtọ ahụ o si wee kwue ya, asị na ife a bụ Igwe Ghana bịara n'ala Igbo lụọ palace ya. Lụọ ma hotel niile o kwuru okwu ya. Lụọ ma lodge niile o kwuru okwu ya. Ọrụ development n'ala Igbo. Ọ bụkwel part of create jobs. Aka ọ ga-enwe ndị ga na-eficha ebe ahụ. Ọ ga-enwe ndị ga na-eche gate-man ya. Ọ ga-enwe ndị ga na-alụ ọrụ na ya. Ụmụnne m. Ọ bụ ya bụ ife a King Maazị Nnamdi Kanu na ebe na-eti ka akwado ihe ka enweta Biafra. Ụmụnne m, ọ bụrụ na ọ kwadolu King Maazị Nnamdi Kanu bụ Igwe Eze Chukwudi ihe a na-etu ewe nweta Biafra n'ego a niile ọ na-akpa afọ oge eji wee dozi Ghana. Ọ bụrụ na o were sọpọtụ anụ King Maazị Nnamdi Kanu enweta Biafra, ụmụnne m, ọkwa na Biafra ka ọ ga na-ekwu okwu na-adị proud na ọ bụ onye Biafra. Ọkwa maka na Fulani achọbaga anyị maka na obunatarọzi ya n'ala Igbo. Ọ chọba Ghana. Ọ ga-eme ya eme, maybe in a threatening way. Ị na-ekwu kwucha anya na ị ga-create the highest Igbo community. Ikwuye n'ọnụ gị the highest. Ana nwebụrụ in history na Ghana. Ị na-ekwe ka ndị Ghana kụbala gị aka. Ị makwa na ọ bụrụ na igolu 1,000 acre land wee create farms because na Ghana government chọrọ gịnị? Investors. Create other things for jobs. Half ndị Ghana, half ndị Igbo. Ndị Ghana ga na-akụlụ gị aka. Ndị Ghana ga na-ewelili gị aka elu. Mana ibego megịnị enye gị ana ipronounce ya n'ọnụ ndị Igbo nwunye. Hey, ụmụnne m, alụ nwanne anyị nwoke mere alụ. Yes. Oge elugo na ọ ga-abụ ndị ọzọ ga-agwa Igwe ma ọ bụ eze okwu, fegburu nkata n'iru wee na-agwa Igwe na eze okwu. Ndị Igbo ga-abụfa ga-agwa ndị Igwe na ndị eze okwu eziokwu, fa ga-agwafa eziokwu, fegburu nkata n'iru wee na-agbafa. Mana mụ nwa bụ General Fearless Boss, ada m ekpu nkata n'iru, ana m ekpupụ iru m ka Igwe na-ene m anya n'anya, ka m na-eni anya n'anya, na-ene m anya n'iru, ka m na-eni anya n'iru, ka m wee na-agwa ya dị eziokwu ka o wee pụta na ọ na-eme. Ife melie na bụ na Igwe Eze iji wee save lives ndị Igbo, iji wee save life gị, life ezinụlọ gị, properties ndị Igbo, afọ ndị Igbo tego na Ghana,
the only solution bụ na ị ga-apụta na media maka na o nwere ndị ga-apụta isi na a na-ebo ha ebubo nọ ndị ilo onwerụkwa ndị ilo onwerụkwa ife dị ka ndị ilo na-agbaghị mgba n'oge ji aka gị webata nkụ arụ a gị ji aka gị mụnye ọkụ a na-enwu n'igwe gị ji aka gị mụnye ọkụ a and enu na nụkwala onu na nkwute mma n'okwu a mma bịalụ m nkwute njọ bịalụ m mkpugide gị enu na kpugide m ọ bụ na m ekpugidere gị enu na m elu m ife dị ebube asụrụ ya n'oyibo n'Igbo ka nsoli ya Igbo nwere ndị ilo gbara gị mma n'oge iji aka gị wee nụnsị oge iji aka gị nụnsị tetokọ nsị ọ na-esighị n'arụ igwe ọ gịnị onye kwu eziokwu si gbuo unu a na-emezi mpụ unu a na-akọsuru ndị Igbo afụnụrọ m a na-akpa alụ ka a ga-esi wee chụ Fulani naanị o nwere ndị arrangement ị na-eme ka ị kontributu ka a chụọ Fulani ọ bụ n'obi gị bụ anyị egbucha ndị Igbo n'ala Igbo si gbuo na ịdị free na Ghana ngwa na ọchaja anụ Eze Chukwudi ọchajakwa okwu mma agwaghị asụ nwanne m mfụ n'anya na nwanne m aka m agwaghị abụrụ ezigbo nwanne mana nwanne m agwala m ga-agwa okwu nna agwaghị ma gwara onye private open ka m na-ekwu okwu a ka sọ ndị Igbo na anụ n'Igbo na-asụ ị ga-anachi ya azụ midia niile nọ na Ghana sịkwa na babiko n'okwu ahụ i kwuru na 80 acres of land enyere gị na Ghana na ọ bụrụkwa occupation ka ndị Igbo wee occupy ya Ghana na fagotala ya in a different way na ndị Igbo na ndị Ghana abụgola ofu na ndị Igbo na-anụ ndị Ghana na-anụ ndị Igbo no the love nyere gị the ability nye gị the trust n'onye ka iji wee feel free na ị na-emekwa ya imegide ndị Ghana n'ọkwa ndị Igbo kwesị shop everywhere na ọ bụrụ na Ghana anabatara ndị Igbo na ndị Igbo ama mmegide ama nwesị shop na-develop na many investments ndị Igbo na ndị Ghana na-alụkwa na ya sikwa na ya na-eri ndị Igbo na-ege edukwa ndị Ghana na-ege edukwa ma importation niile